Ọ bụ n'aha Jizọs. Ị na-anya na Aguleri, ịbụ ibe na-eme nri Jizọs Kraịst ọkpara Chineke. Ọ batawa Aguleri, ndị na-ekwere nnekwele. Ọ mmiri ka o si n'ọkpị ya ewepụta ibe. Mmiri na-agba ọya, na-achụ ajọ mmụọ, mmiri na-echenji situation, just kpee ekwele. Ya ka ịhụrụ ndị mmadụ na-agbalị n'ibe enwe. Ebe anyị nọ ibe bụ na St. Mary Catholic Church. Ugwuradebe Aguleri, na ịdị asa ekenekwe gị. Ị na-anya ihe ahụ iwe na-eme nri na Aguleri. Ekolobịa Aguleri nọ mba, ndị nọ obodo oyibo ebe ọbụla nọ na. Ma ndị nọ n'ụlọ. Egwuru m so ya na-aya ọya, na ọya anawo n'aha Jizọs. Onye ibe na-esili ike ebe ọbụla ị nọ, onye ji ọgwụ wee jide. Jizọs Kraịst ya azọpụta gị. Onye nwaanyị zọpụtakwuo ma onye nwaanyị. Unu na-anya na-ahụ ya. N'ọkpa Jizọs Kraịst ka mmiri si apụta ibe. Unu abụrụ ya. Ya ka anyị na-ekwu ibe ahụ. Ọ mkpakala Jizọs. Ị na-eme anya ebe mkpakala Jizọs Aguleri ka m nọ ibe ahụ nnu. Na St. Mary Catholic Church Aguleri. Ugwuradebe Aguleri. Jesu na-eweta mmiri na-agba ya n'ọkpị ya. Ọ bụrụ je ka a sị gị nọ ị na-anya na-abụ ya. Ka o yi mee dị ebe ahụ nnu. Glory be to God. Onye nwaanyị ekene dịla aha nsọ gị. A sị na onwere ibe na-eme nri. Ị na-anya na Aguleri mana onwere ibe na-eme nri. Ugboro na-abụkata nka dara na Aguleri ma o nwere ụgbala ọkụ na Aguleri. Ọ sị na nya ya eti onye nsị ya n'obodo unu ka ọ wee bụrụ saịn na ihe gbasara dị n'obodo ahụ. Unu abụ were ọnya bụ ihe na-eme na Aguleri taa na-enwe. Onye bịa ọgbalị nke ọ pụrụ. Glory be to God.